Kemgbe ihe karịrị 2000, Yeshua egosila na ya bụ enyi na enyi kwesịrị ntụkwasị obi nye ọtụtụ ndị njem ala nsọ na njem nke okwukwe. A nwalere Ya ma nwalee wee gosi n'enweghị obi abụọ ọ bụla na a pụrụ ịdabere na Ya. Dị ka ndị dị otu ahụ, ọ bara uru ịtụkwasị anyị amaghị ọdịnihu n'ime ya mara aka. Yeshua na-agwa ndị na-eso ụzọ ya okwu n'ime ihe gbasara nri tupu oke agụụ ya. Nsogbu nọ na-abịa, ọnwụ dịkwa nso. Iji kwado obi ha maka ule nke okwukwe nke na-abịa, ọ sịrị ha, Ka obi ghara ịlọ unu mmiri, tụkwasịnụ Chineke obi, tụkwasịkwa m obi. Ụtụtụ mara mma.